botale no alusi egwu na etitale live onye mu atolo gidi anwase onye mu ere oke ebo nwanne egwu ka ji bịa na nka ka egwu elu chief Joseph enna ndo muzilike ichala blue what why ochele na Teri Lagos power arobuto dogu oke manwu Igbo na baloso mao nanya gidi bangiri bam ochala guleri nina ya ichele nwa guleri onyoma maka mbe n'obu enu anyị jelu n'akwụkwọ nsọ anyị gụrụ maka Abraham na-ejeli Chukwu ozi Abraham mụ na akọlụ gị na ọ na-ejeli Chukwu ozi Chukwu wekpọ Abraham n'ihi agwụ kpakpando ọ n'ịgụrụ ka ị ga-amụta o wee mụta Isaac ijeweli Chukwu ozi emesịa Isaac mụtara ụmụ abụọ ọ mụrụ Ịsọ na Jekọb nna nyafa na-emelụ ya ọfụma emesịa Jekọb mụ na akọlụ gị ọ mụrụ ụbalata mmụ ọ nwere akụnụba rie nne ọ nụrụ ụbalata nwanyị ọ mụta ụbalata ụmụaka emesịa na ọ bụ onye amụrụ gadi wee mụta nwoke a na-akpọ Eri mana Eri mụ na akọlụ gị na ọ bụ onye amụrụ Aguleri niile mana oge vaji bido ma ya bụ n'iru otutu nzu aba na-abụ ezu ụlọ ma mbala ebe ahụ kaba dibido ebido gwabagote na ọ bụ onye amụrụ Enugwu Aguleri na abọ ọ mụrụ Ibita Aguleri ezi agụlụ na mmụ ya na ọba Aguleri ya na abọ enwekwela igbe zunu ma a na-agụrụ m ọnụ Enugwu Aguleri dị ya ka njebezi Enugu bụ anyị ka njezute mma anyị ga mba onye egbe ọ na-agba n'igwe bụ isi egbe ka na-ana n'iyi ichele nwa Aguleri onye ọma ichele nwa Aguleri ichele nwa Aguleri ọchụtọ kelọra ọchụtọ kelọra ọchụtọ kelọra ichele nnọọ na nne m ụlọ obere nwa na moji n'ime Amuleri n'ime Aguleri banye ebe ahụ ka dị wee mụta odogwu ichele toba mana ego oyibo dị n'aka alaka ya odogwu chele nwa Aguleri ike ọchụtọ kelọra odogwu agbakwulu dị n'ime ya bụsa arụrụ nnekwu mmadụ n'igbu ebe ichele ego ichele gụba akwụkwọ ọgwụ ole agwa onye ka esi agụnye akpa akwụkwọ oge o ji gụsị akwụkwọ ọwa na-abụrụ oyibo ọ na-arụ na Lagos steeti ebe ahụ ka ọ na-alacha ụmụaka ya o mesịa ọ na-alụ obodo oyibo ebe ahụ ka ọ na-ekpata ndekwu ego ichele nwa Aguleri dike alụ ọbịa pawa ichele nwa Ochebido ezọmọgọ nwa Aguleri oke mmanwụ Igbo na-agbalụ ọsọ nnekwu mmadụ n'Igbo ebe ọchụtọ kelọra ka ndị Aguleri banyere ya na Lagos ka ị na-agbata ka mgbe o ji nwe nnekwu ego ewechie ya echichi ochele ọbọchele na Teri na Lagos ka ọ dị ọfụma
ichele ndị Igbo niile ọ masịrị n'ụtazọ nwanyị Chioma Philomena Chioma Nwuzilika eze nwanyị niile evidence mụ agbala niile ya ọnọdụ ọma ka ị na-elu m anya evidence Chioma ya mụrụ Chioma eze nwanyị dike Chioma Nwuzilika n'oge mụlịa n'ahọ ya mụrụ onyinye Chukwu ya mụrụ Mmesoma Chukwu ya mụrụ Chukwu Emelia eze okolobịa na-ekere eki eze ụmụ okolobịa alụ ọlụ na ọhịa malụ gị mma ya mụrụ Prince Chinedu Nwuzilika ndị na-eme ọgụ na-egbu ụzọ ma n'ichele nwanne m ọ na-eme ibe siri ike oge o ji nwe nnekwu ego ichela agụ ụlọ eri nwanne m ọ mepere kọmpani na Lagos steeti ọ gịnị ka anyị kpọrọ kọmpani Devoted Trouble Water niile Devoted West African Limited Devoted Water niile ibe na-alụ rili nna nya lụrụ pure water Devoted Pure Water nọ na Table Water Devoted Foods and Beverage Company n'ọbụ nya alụrụ ya debe Miliọma Devoted dị na n'ọbịa ka iji aṅụ ozi na Lagos Devoted Miliọma Miliọma anyị chekpọrọ ndụ Miliọma na-aba n'okwute Devoted Miliọma Miliọma anyị ga-ekpoli ndụ Miliọma anyị chekpọrọ ndụ arụ obuto obute bịa munyitela anyị egwu ka ike egwu ka anyị nara nye m uleri nọ m na-akwụ ebe ichele ego ọ sị m kene m nne ya ọ bụ onye ka m na-etile ego Chineme Nwuzilika orumilego ndị Igbo niile emeni na-eme sọntin nwanne m Chineme Odogwu Chineme Nwuzilika orumilego ndị agbụrụ bịa Chineme Igbo na-ekere eki orumilego orumili atata pa ka anyị jee kene Tony Nwuzilika kwako nwa nọ ya dịlụ gị mma ichela agụleri kenele gị kene ụmụnne m Arizo Nwuzilika ugobe ndị agụleri ọnọdụkwa ugobe ndị Igbo ji abụ ụzọ ugebe ndị Igbo ugebe ọ dị m kene ndị ọhịa ya onye ka anyị na-etiri egwu Chief Augustine Mbanefo Ugochi Meleze na Agụleri Augustine Mbanefo Ugochukwu Meleze onye Agụleri banye daalụ n'ime olumia Ugochukwu ịlụsịrị ụlọ walụ họtelụ ịlụlụ họtelụ 2 decade ndị ilo wee karịa ka ewelu na iji ego gị lụ ka eweli eweta igbo gị ka ị nara nwanne na-achị ejụlịa Odogwu Ugochi Meleze Odogwu ibi nwelu n'orili na ya na alụmanya na-akpọ ịgbụ Ugochi Meleze nwanne m orumilego ka maka kwatu egwu Chibuike Eziagwulu Odogwu Chibuike Eziagwulu akwatu egwu ndị Igbo niile ya ọnọdụ ọma akwa Odogwu akwada tụgedụ
egwu ịnwale n'ọdị ụba agụtụ egwu ndị Igbo niile daalụ n'ịmụlụmịa odogwu aja ka nekwa eze ọmọgọ ha bụchi nwonya nwụsị agụ mmiri na agwọra n'oreri agụ mmiri na-ekwere odidi chacha Kennedy Nwabalụmụ igwedogogo klinsa lọta igwedodike alụ n'ọdị ọma igwedodogwu mmiri zọlọra nwanne m aga m mmiri zọlọra ka ọ nata n'ọdị ọma ka ọ n'elu mmanya igwedodogwu ego bịa ya n'ọdị ọma odogwu Innocent Opodi Lodogwu Chief Honorable Innocent Nwopodile oke mmanwụ Igbo n'Igbo ebe eseli ego ndị Igbo niile esela agụụlọ Lodogwu Igbo Special Advisor to the Governor on IGR eseli Igbo na-ekele gị emesịrị nye gị ọlụ ogene ka anyị nyere odogwu nya bụ Chief Security na Anambra Steeti niile nya bụ Chairman Youth nke ndị ọma mbala esela Igbo ndị Igbo niile esela ụnamịa esela Igbo uduka lụsịa otili isobili uduka lụsịa ichele ego ndị Igbo niile ọ si mụ ka n'ezi ọhịa ya Alexander Chinweze atata ndị Agụleri atata osimiri adatata Bishop ụmụ yalọ Amaka Bishop odogwu Amaka ụmụ yalọ dike Bishop ndị Igbo bịa ọka mma nwaonye ọ ga-adịlụ mma onye ọcha odogwu egosi m ka na-ego ọfụma ọchalenge ndị Igbo niile aja kenezi ọhị mụ Samuel Nwajo ọmaba Nwajo ọka mma nwụ na ọya dịlụ gị mma Samdon obele nwa na ị na-eme ibe odogwu na-eme ahụ Samdon odogwu kama ka Chinedu Iwoba World Bank nke ndị Agụleri niile daalụ n'ọdị ọma odogwu ichele Agụleri odogwu ochele na Tedi ochele nke ndị Agụleri niile odogwu n'ọbịa ahụ orubili odogwu ichele nwa Agụleri ọ napụla gị ife ọbụ n'ọnụ ichele nwa Agụleri ọ napụla gị ife ọbụ n'ọnụ ọchụtọ kelọra ọgaranya ichele be n'ikwo nwa mmiri n'ezolọra ochele ọfụ ochele odogwu ichele nwa Agụleri ichele nnọọ ọmaba ichele ego ndị Igbo niile ọ dị mụ jee ka n'ezi ọhịa ya dị mma ọ bụ onye ka mụ na-etiri egwu Arinze Nwugbo omeigbogwu ndị Agụleri banye Arinze Nwugbo lalụ ọlụ na ọya dịle gị mma omeigbogwu pawa Innocent Okonkwo gị bụ odogwu alụta onye mbọsị mbụ na alụ na ịbịa ahụ alụta odogwu ndị zụrụ azụbarịrị na Innocent nwanne m odogwu alụta onye Agụleri ichelesi m kenelu ya Timoti nwa mama m igwe Timo nwa Agụleri igwe Timo n'Igbo zugebe igwe Timo nwanne m Timoti Okonkwo alụ ọlụ nọ ya malụ gị ma ka aja kene ụzọ ya lụ iru ka nwachu odogwu iru ka Chumbo ji ọgwụ ụzọ ya lụ onye Agụleri banye ike bi na ma n'ọga malụ gị ma
odogwu ọ nataluchi egwu ụlọ eri amazebe ya nwanne m ọ nataluchi aja kene so ndị ọgbanje nje mbọsị mbụ ọgbanje ndị agụ ụlọ eri banye daalụ na ndị ọma ọgbanje Sunday mụbọ nwa talụ olo na isebere mmadụ akụ ya olego egwu anyị ka eji eme mmanwụ ichele ka anyị na-etiri egwu ichele ego osisi siri ka eji nye bụ n'ude maba ndị Igbo n'Igbo ugebe ọchụta ọkele ọra nwanne m ibi ga-emelụ m nwa melụ ọgụ melụ m ya ichele nwanne m a na-ekwu na nkịtị agbara ka eje na ajago ibi melụ ka eji ekwulu gị ichele ego ị na-ejeru ndị egwu aka ị na-alụlụ ndị egwu nọ ị na-ego ibe egwu ị na-ego moto n'ọbịa ka ị na-ebunye ndị egwu mmelụ na ụmụ nke m alili egbe onye m ụlọ oke bụ na ọbịa ichele nwanne m ibi na-eme n'orili nna nwanne m ichele ego ị na-enyere ụwa niile aka onye mmelọgọ na mmụọ na-eti ebe ana m agwa gị gị na eze nwaanyị gị evidesi ụmụ nwaanyị niile unu gbaka ka ọnụ ka malụ na ibe ga-emelụ m onye m uleri onye nwegwu ịgba mkpa onye nwegwu onye m uleri onye nwegwu ịgba mkpa onye nwegwu ebe siri igolu ka esi alitu ndị m uleri nọ m na-ekwu n'egwu ana m agwa ndị mmadụ ezelụta m uleri banye ka chọba nụ nwanne m ichele ego ichele nwanne m ọ sị m kene papa ya ochebido ndị agụ uleri banye onye nwe egwu na-ekele m mgbe ọgịrịga ji iwe ichele ogolu moto gị onye papa ya nwanne lọgọ nọ m na-akwa ebe o jelu Lagos echie ya echichi eze ndị Igbo na Lagos niile wee chie ya echichi ochele ọbọchele na Tedi o jeli Kotonu ha echie ya echichi na Kotonu Chukwu ebuka ọnụkwọ o jiri echichi ogini ka o jiri odogwu atakata bụ ndị Igbo niile na Kotonu ochele Igbo nọ mmụọ na-ekwu ịma na nnekwu mmanụ ọ na-adị rọvele ma chachalị maka na ọ bụ na ọ dị ofele onye ọ bụ na bụrụ nnekwu mmadụ ichere Igbo nọ mmụọ na-ekwu ego oyibo dị n'aka alaka ihe odogwu ichele nwa gị uleri ọ napụla gị ife ọ bụ n'ọnụ ichele nwa gị uleri ọ napụla gị ife ọ bụ n'ọnụ ọchụta ọkele ọra ọgaranya ichele bụ enyi kwa atakata bụ ndị Igbo niile ochele ọfụ ochele odogwu ichele nwa gị uleri ichele nnọọ ichele nwa gị uleri ọ napụla gị ife ọ bụ n'ọnụ ichele gị uleri ọ napụla gị ife ọ bụ n'ọnụ ichele nwanne m ọgọ ọgaranya ichele bụ enyi kwa nwa enyi kwa nwa niile ochele ọfụ ochele odogwu enyi kwa nwa ndị Igbo niile ichele nnọọ ka aja kene ụzọ ya lụ iru ka nwa chụmụ odogwu iru ka chụmụ ji ọgwụ ụzọ ya lụ onye agụ uleri banye ike bi na ama na ọ ga-amalụ gị mma Fidelis Chibuzo odogwu ọ nataluchi agụ uleri amazebe ya